Congratulations to Ojazzy Igbo niile ọnụ na-egbu ọja ekwu okwu. Anụ m na assign ego gị na 5-star music. Biko nwere ife chọrọ ikwu abụrụ ife ọzọ n'oge mkpirisi. Unu na-eburu ube ekene na-ekenekwa kenekwa na onye a na-akpọ Yanbaba. Yes. Ịmara people agbara the effects of a touch of violence. Ọ bụ na Yanbaba grant that interview ebe nweta obere war ebe mechaa dozie my brother 5-star might not remember Ojazzy. All because of na ga atụ aka n'ọnụ dozie gbata obere war ka Ojazzy Igbo niile ji enweta this contract. Alright, kenekwa na Yanbaba because na afọ gasị some people na-agba dị mkpa bini, ụfọdụ na-agba esi ya na onye emebi Igbo, ụfọdụ sị na onye emezi Igbo, ụfọdụ na-ekwu all sort of things hama. Ịma na onye na-azụ ahịa moto pass, na onye na-azụ ahịa mechin pass, na onye na-azụ ahịa mgbuka, na onye na-azụ ahịa n'ime ladikpọ na mgbuka obosi ama ha anything about entertainment. Ife ha ma bụ this guy he mere ncha, this guy he mere arụ, why you no carry Ojazzy? Bam! Why no carry Ojazzy? Carry Keneto, carry this person. Onye anyị maghị ihe na-eme, onweghị ihe onye ọbụla mana entertainment. Ife ha ma bụ na video nke na trend eti ọ ebe a comment ya rubbish. Ha comment esi ebe a magapụsị ya onwe onye ọma. They don't know anything about entertainment. So something on entertainment ya mana Yanbaba played 99.9% role na this endorsement. Yes, more than 99. I thought I gave 100%. 99.9% role. But that time initially, I got have that Yanbaba mere mpu, Yanbaba mere arụ. Yanbaba mere bụ na not really divide ndị Igbo. Ọchị ime nke ọzọ. Kwuo dị eziokwu for once. That violence ends only in social media. And Kcee was that after the reggae, they play the blues. After the rain, comes sunshine. After violence, come peace. Unu mechajeni kene Yanbaba. Ọzọ dị ka ibe bụ kere nwanne m kredo do chai. So etu a ka esi ticha akị kwụ aka tiere ọka akị chai nwanne m ya dịba. As na one way close, another way opens. If another person ị ga-akpọrọ ka ị manage always teach that person ihe ọ chọrọ, ihe kwesịrị na ọ ga-eme. Akụziri ya ụzọ gwọ and akụziri ya ụzọ ịtakọrọ mmadụ, because what I'm saying in this thing bụ na Kcee decided to sign only Ojazzy, onye na-egbu ọja. Ọ bụrụ na ha chọọ a shanta, onye na-eme shantment or whatever, ha nwere ike pụọ na under bridge ma ọ bụ ebe a na-akpọ ozu kpọrọ ndị a na-ama mbem. Ha nwere ike kpọọ ndị na-ama mbem, ịghọta, ha juru eju na akọrọ chukwu ada Igbo ukwu. I know. So ama na o ya ewute gị n'obi, mana o wute gị were kpe as a lesson. Ya bụrụ ife mmụta nyere gị. Ọ bụrụ ọtọ my friend na ọzọ gị ka nke a bụrụ ihe mmụta wee nyere unu. I nwere ike ịnweta aka na share buttons ka esi this boy. Congratulations. Kcee biko lụọ onye a dịka nwoke si alụ nwaanyị. Yes, lụọ kredo dịka nwoke si alụ nwaanyị and were dịka part of your body and your soul. I believe na ịma ife dị mma. Anyị achọzikwa ha ka asị na mgbe ọbụla mgbere si n'elu wee daa a na-agbata ọsọ enyemaka ma ọ bụ ndị online in-law eju. Achọ nke ishemuo the world, shemuo ndị ilo, etu esi kpọta eketa tii na 5-star. I believe na egwu ọzọ unu ga-arụ ya bụ okpocha nje ya ọ ya bụ eji amatụ. Ọ gwara aka ndị kwa aka ikpe akwa aka ndị. Yes, we rise by lifting others. Ọ bụrụ ọsọ celebrities they lift celebrity. Somebody who is not a celebrity can also lift somebody because of celebrity, and somebody that is a celebrity can be rise again from onye because of celebrity. So I believe you know your game as an Anambra State. So ka ọzọ ghara ime
ka ife agara esi gị na-abụ congratulations dịka a sịbagoro unu congratulations agara congratulations megide tọọ atọ do na ọ ga-atọ because enwezi ndị advisors nkịta before credo sorry before Ojazzy post ife nkịta ọ ga-ebu ụzọ enyocha a ga-escrutinize ya in fact all the management ga-escrutinize the English emere Ojazzy forwarded Ojazzy emezie copy and paste if that from now the life of Ojazzy will not remain the same before ọ bụrụ etu ahụ dị ka ọ ga-adị biko ịchọkwa ijego obodo oyibo otu arena kpọrọkwa Ojazzy afụrụ m ihe unu mere na nke Big C ebe Big C mepere ụlọ ịkpọrọ unu gbukọ ọja kụkọ egwu ife abịa ejiri mara Igbo dịsị tọrọ m ezigbo ụtọ so ị na-ejekwa obodo oyibo mekwara ya visa mere ya ụgwọ ka that young boy jee obodo oyibo ọkwa na Olison ka onye unu bịa ịfụrụ bụ Olison and Grace nọ na-akọ ihe ọ na-agba mbọ bụ ka gịnị ka o mee obodo anyị bụ unu bi mee Anambra mee ala Igbo proud ka mama ya mụrụ ya ghara ibe akwa na ọgba aka nwa kama ka mama ya mụrụ ya na ndị obodo a na ndị Igwe a wee sị yes na onye akịta bụ gịnị nwa ka nwa ọ gwara ka ọ ha m n'ọnụ aha m bụkwa Maazị J Park okwu anyị ọnụ Internet FBI ndewo